ọkwa ifugo video that girl na enyi ya nwoke so jee show ọlapịa je soro Omale na-agba egwu ọkwa ifo ya o ife a na-agwa unu ha gwara gị ịbụrụ a guy man chụba ego nwaanyị adịghị enwe love nwoke na love nwaanyị jide ego ọka ijide ego ọmanye gị ọyi ya gị ka m gbatịa nwụọ ife a na-agwa ibore nwere m ike ịnọkọta gbaa kamera na-asịlụ gị asị na enyi ya nwoke jelu show na-egekwa ntị ka nna akọlụ gị akụkọ obodo na asị na ihe ọsọ ya mee na enyi ya nwoke na-ama triti ya na-eti ya ihe mana enyi gị nwoke bụ ihe gba tiketi unu ji wee jee show afọ Omale na onwe ya chọsi onye ọya akpa ọ bụrụ onye na enyi ya nwoke nọ maka na ọ ma na o ya emenwu ya ịfụ kadigelu si wee lapịa tọrapụ enyi ya nwoke ozugbo emesịa isoro Omale nabazia tọrapụ ozugbo gbago n'elu na-enye ya bakrọk na-enye ya ihe ife ịma na ọ na-enye ụmụ nwoke ọ na-ewe ụmụ nwoke iwe arọbakwuru na gbatịa guy ona aka ụmụ nwaanyị si eme nwaanyị bụ highest bidder ibulu nwoke na-eto eto nwe orientation that your girlfriend can do anything inwe ya if your girlfriend hurt you onwezi ife ọ ga-adị gị ka ya nwe obi anwa malụ na enyi gị nwaanyị can disappoint you at any time malụ that enyi nwaanyị can fuck your best friend ịghọtago wele orientation a tinye n'ime onwezi ka isi fe enyi nwaanyị with your best friend you will be like oh ama m nwaanyị mụ na ya na-abụ so jee ife ọ rapụ mụ je na-agbasa Omale egwu na-arụ ọkụ ya na-ebikasị arụ a na-apịkasị aka n'ala na-apị aka n'ike ihe o gosi m bụ na m abụrụ eme a na onwere ife mmenwu ife nwaanyị megomu a na-atụ m fine boy you are too handsome na-elecha a na-alapụrụ onwe ọtọ n'azụ onye nkakwa mma nwa mmugwu gba aka si Dubai bata ka ọ na-ala maka na hype ya ha na-alalile olu nwe enyi m na-alali ihe nwa nwaanyị na-akpọ m fine boy ịghọtago nwaanyị dị so in marginalization if female inwe ala name nwe alalụ onwere nwaanyị ọbụla ịma ngonwu mana ụfọdụ nwaanyị asị even your mother has price gị na mma ma ọ bụ ọgbọ if all this new generation ụmụ nwaanyị ihe ya anụ bụ mpiti kwelu they are not there to support you. They only come to rubbish you, look with you. Hey, Baba. Yeah, with them. Man, I'm going to go na like long wine. Forgive me, not trouble no wine. Open my mother for some wine, Mama, comment na Facebook and Instagram. Ban say, one to onye nka kita mkpoli aje ebe ego na-eji ije fa no kita mo mkpoli aje ebe ndoga o dabalufa o na adalufa enu na adalufa ani hey na nwaanyị memu di fa lapo obodo apụ nwere ya ọzọ ya ogosi ya but that the girl does not belong to you, she belongs to street. You have wise her up. You see why you don't need to bring your girlfriend outside. When you bring your girlfriend in London, if she wise up more than you, she will took what belongs to you and call police for you. Nezia the final one. The final one nobody is in Sibuna. Akpọbazilụ nwa nwaanyị n'ime welụzi akpọchizi akọtin na azị na RTBF. Hey guy, emechizilụ fakọtin Omale salụzi ọkụ nwa nji eku ka Omale nọ n'iru ọra ihe o mere ya bụ slap me on my face. Ụmụ nwaanyị getting straight, they are so in marginalization. Ihe ọbụla igosi nwaanyị you see why sometimes I got hunger ebe nwaanyị nọ nwoke ama mmenwu ụdị ife afọ no matter how beast man dị nwoke na-alagodo iso ela onwe enyi nwaanyị kpọọ ya man like him as in man cannot step you that toes that girls you people are ungrateful being. I swear to God, why will you do your boyfriend like that? Why will you take him to? And that girl, come. They are having a show. Let us go and vibe Omale. Ona can one. You guys in secondary school. Sangolo nyanya. Nyanya. Netiegu. Well, photo nyanya. Ojo na phone ya. If I na asumu. Maybe 6 pack. So, I'm one. Sorry.